dịka enwegasịrị mmemme jigasị n'aka maka Press Week nke a na-emerube kwa afọ ọbụla, ndị Anambra Council, Nigeria Union of Journalists ebutago ihe ukpe onyinye dị iche iche wee nye ndị nọ na Nigeria Correctional Center, Awka Custodial Center, Amawbia na Council Awka South. Ihe ndị ebunyesịrị ndị anụnwa ma ọgwụ ma ihe ọṅụṅụ dị iche iche ma akọrọngwa eji asụ akwa ebunyere ha n'ụdị pụrụ nnukwu iche ka wenye ha nkwado maka sie ha obi. Tochukwu Ochie wetara anyị akụkọ a. Oge ọ na-ekwuchitere onye isi oche kansụl ahụ ọnụ ya, osote ya bụ Comrade Betty Oluchukwu mere ka amata na ihe kpalitere mmụọ ha ji wee bagide njem a bụ iji wee gbaa ndị ahụ nọ n'ime nga ume ma mekwe ka ha mata na ọ bụ nwa nkenke oge ka ọ fọrọ ka ha nwee ike pụta ma bisepụ ndụ ha. Onye isi oche otu njikọba mmemme emere n'izuụka bụ Comrade Ekpome Francis kọwara njem ahụ dịka otu ihe so na imerime ihe ndị ọzọ bụ ndị nta akụkọ kwesịrị ịdị na-eme ma kweze na otu NUJ bụ ndị dị njikere inyeghachi obodo ka ha si enye ha. Na nzaghachi, onye kọntrola nke Corrections na Anambra State Command, Maazị Emmanuel Nwakeze, bụ onye kwuchitere ọnụ ya bụ osote ya DCC Patrick Chukwuemeka, kenere ndị nta akụkọ NUJ maka afọ ọma ha mana kwazere oge ahụ gụpụta ụfọdụ ihe na-echere ha aka mgba na ebe ahụ bụ ndị gụnyere enweghị ụgbọala, enweghịkwe ọgwụ a na-aṅụ aṅụ ma ahụ yawa mmadụ nakwa imerime ihe ndị ọzọ. Site na Amawbia, abụ m Tochukwu Ochie maka akụkọ ụwa ABS.